Ya. Jiri nwayọọ na egbughị m. Ọ ka m si eri. Ọkwa ya. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Hello, my brother. Hallelujah. My name is More Light. Okay. I'm a man of God. A full grown man of God. My brother, I'm onye Igbo. A na-aga fellowship rute ebe a. Onye ọ sị m, that's my son over there. Ji onogo egi nri. Agwọ ha anaghị agụ m. Mana ọ kọrọ apịrị ka m na-eme okwu onye nwanyị disobey. You understand? Yes. I don't know why he choose you among all people. Ọ sị na ọgwụ a. I don't maybe o nwere ọ dịkwa ife na haziri gị blessing. Okay, ka ya bụ the problem kịta, echi iri nri. Ka nrizie ka apịrị ka m na-eme ihe disobey. Okay, no problem. Kpọọ this woman, bịa nwaanyị na-ele ihe. Bịa ka nwaanyị na ebe a. Eh. Bịa were ya nye ya ihe ọ na-eri. Ọ na-amasị ịmụ nri. Ah, nne onye o with extra. Ah, nye ya eri, no problem. Nye ya eri. Onye nwaanyị dị egwu. Hey! Ụmụ ife Chineke na-ahaziri gị. Ngozi. Iya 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 mesa na-ajụ Chineke bụ ihe i mere ya. Ọ gara embarrass gị with ehe. Ee. Ee. Ah, nwa nwa Chineke. Nwa Chukwu ji eje mba. Ee. God have mercy upon us. Ya. Jiri nwayọọ na egbughị m. Ọ ka m si eri. Ọkwa ya. Okay. Udo. Akwa chicken o. Madam, ị na-enwe chicken? Ọkwa m chicken. Ana m ata anụ ọkara nke m. Ah, ezigbo mmadụ. Jee chọọ ife ihe eme. Ọ ụgwọkwa o. Ndị a ụgwọ. Okay. Udo. Esi sị na m chicken. Afọ, afọ. Daalụ. You are a mumu man. Chineke kpọkwa ahụ ọkụ back to sender. You are a criminal. Hey. Oh. Awara ịtara ya kwala. Hoo ha. Onye fego okwu ya gbue. My brother, na-eru mmiri a o. Biko ka nwaanyị akọnyezi agụ ọzọ. O. Ee. Eh, kọnyezi agụ ọzọ. Asị na mmiri ma ṅụbe ya. Nke m agụgo. My bro, biko na-egoro toothpick a o, nwụchagodo eze. Mme gị. Na-egoro toothpick dọrọ nwere weta. Ka dị plan gị. Otu bụ ka plan. Just nyere m toothpick na ọ dị n'ebe. Na nke gị ịnwụ nri. Ị nwere ka nne gị mmiri enye gị mmiri. Tupu ike ebe ịma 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 matụ aka. Onye na-eme unu. Nke ịma ị ga-eme ị ga-eme nne m. Ọ bụla gị turn on to house help. Ndị ebe ego ne. Ọ bụrụ ma ọ bụrụ ọ bụrụ ma yara rapịa. Ajọ ọhụ nne. Okwu nsị okwu nsị emere ị ga-eme ị ga-eme nwa ị na-ekwu ee ị na-ebiri tụọ ọ my father Chineke nye anyị ego ọ na ego ne. Kịta ka ịtọ ịchọ ịtọ ịtọ tụọ abụọ gị. You are a failure. Ya tụọ gị ọchị. Iberibe ị na-eziwe ozi nne gị mmiri Ndị mmadụ dịkwa n'ụwa o. kịta ka ị ma ị ka eme macha na anụmanụ anụmanụ kwụ n'ụwa. N'ọnwakwanụ ihe mara mara mfana n'obodo ahụ. Ọka dị. If you want know the true color of a man, give am belle full first. Nna madam, you ma this man. Go and ask your grandfather. Jee chọọ ife ihe eme.